Ibe ya n'onye agụụ na-agụ. Mmadụ nwaanyị ọgbara ọkụkọ mkpa. Arụsị okwu niile n'obodo oyibo na-ebule ego na ọ maka ịgba. Ọ bụ mmadụ nwoke ọdara taa. Wọ́n tún mú yàrá ẹgbẹ́ wọn bẹ́ẹ̀ ní ìṣẹ̀lẹ̀ náà lè mú. Àbí àgbọ̀ ọjọ́ ibẹ̀ sí ní àmọ́ níbi ọ̀gbọ́n. Wọ́n ti mú ìwé mẹ́fà kọ̀ọ̀kan wọ́n kàdé rẹ̀ nà lọ́wọ́. Títí ọmọ ẹ̀dọ́dọ́ wà nà fà. Títí kwara ẹ̀sẹ̀ nwaanyị tọ́balẹ̀ fún maka blọọd. Atago ko niya. Of the car, I na go 23. 22. Number 22nd, I na go na 2023. Agba m isoro ụmụ ụmụ maka na Chinenye sị anyị wee kwụ from number one wee ruo na 21. Tata nwa nke abụghị otu. Ama m ka nọmba nke gị ga-abụ. Ka nọmba nke gị ga-abụ. Onye okwechi ya okwe. Ọ bụ na ikwetara ochiji ama nkwe. Onye mụrụ ebe ọma wee mụlịgharịa ebe ọma emerela ya. Onye mụrụ ebe ọma na-emerụ nwa dibịa wee tụkwasị ibe ọma agbalị ọzọ. Ị na-ata ka nna akọrọ gị moto a ka m na-ekwu na moto a ama mgbu. Ma moto nwa na ịnya aka ya. Iwego moto na ịnya aka nke na anya nwa ike. Gote nke karịrị ya. Adịghị mma ndị ya ele nọ ndaachị ka ihe adaachị ya mmadụ. Ọ ya emecha moto moto ma na amụ n'ire. Maka ndị ga-egote nke gị. Ama m igbo nwe moto ihe ejikwa gaasị. Nke a bụ nke madam. Nke gị na-abịa. Ndị ego moto a na-ere 200 million. Ego ama bụ program ndị ego ya. Onye zụtara ya ekwere osisi omenala. Onye na-ekwere osisi okwere uche. Onye na-ekwere osisi ọmachi ya enwetala ya. Onye nwanne ya na-enwetara olu ya, anyị enwetala ya. Mba taa, ọ ya adịrị gị na mma. Egwu na moto ọdụnwa, mma mgba ọkụ, ori ya ezuru ya, nabata ya abụrụ ya. Ori ibe mmadụ ya eme gị na moto a. Ma moto ama mkpu mmadụ. Ma moto anụ nwa ama mgbada mmiri waya mara n'ime gota na sekọta n'ime wee gaba moto a na-ebutere gị ego ihe na-asụsụ igochere moto ahụ ichekwu wee kpọpe a sị na moto a na-alụ ego na mụ kwasịrị ya ọgbọ na-alụsị ka ọ ekwute ego bụ ego ebutalị ihe moto a ama nkụ akụ ma site na ya gbanarịrị onye na-anya ya onye sesiri ọ ya gbara ọkụ orie orie ọ ya adịrị gị na mma otu ọkụ ọchịchị ga aka ọchịchị onye ọbụla na-eme ebe ọma ya mere nke mmụọ anyị onye anyị na-asị na ebe ọma ya ebere ka onye aba anwụrụ. Ọ maka na ikwetara ego moto ya ka nna gị ọgọ na ikweta ndị ego nke karịrị nke a. Ụtọ ụtọ ọbụla ka nna gị ọgọ ndị ndị na-ebe na ndị na-ege m ntị, ndị na-ebe a, ndị na-arụ ụlọ ọrụ taa. Egwu ọbụla ka nna gị ọdụ na ndị na-egotekwa moto nke ụlọ. Otu anyị si wee bịa ka onye si wee bịa ka onye Obe akwa ọ dị eze nwaanyị saba ahụ mmiri nwuro. Ise. Wọ́n padà wá di mọ́tò òkú.